ụmụ Igbo ụmụnne m, ana m ekene onye ọbụla. Aha m brother Paul Chigbo. Ana m asị ka chi foro taa fotara anyị ife ọma nke anyị na-eme dị mmanya gazieri ya. Nwanne anyị nwaanyị a ihe onyonyo ya gasara ebe niile, nke leak video ya gasara ebe niile. Nke bụ eziokwu na m gbara mbọ enweta peji ya were kpọọ ya n'ekwentị ka mụ na ya kpaa nkata maka o nwee ife wute m how beautiful she is, you know, and some other ladies. Maka ọtụtụ ihe onyonyo na-aga viral, ịpụta na WhatsApp niile oju ọ na-aga, you know, ọ na-egbu m obi, ọ na-egbu m arịrị mma gwa unu nke bụ eziokwu. Maka agbakọgo m number of ndị a na-ezisa ihe onyonyo ha ebe ha gba ọtọ ọkwa ụmụ nwaanyị Igbo. Enwe ndị ọ bụ ọlụ ha ị na-ese ebe ha gba ọtọ na-ele na-anara ego. Nke a dị iche. Ha dị proud, you know, in doing it. Nke a dị iche. Mana na mmadụ sere ọtọ ya debere onwe ya o meri ya di ya, nka ya nyekwa ndụmọdụ na nke ahụ. O wee nwee ka o si wee likie ibido ị na-eshi ya ọkwa irreparable damage. Sekwa ọ bụrụ gị maka nke mee last year ma nke nwoke Equatorial Guinea, ndị nke a marọ na nke ha ya eme na June a, ma nke mere na May, o nwee ka ọzọ ya emekwa next month. Enwe ndị ji so many videos ndị mmadụ ma ndị rekọdụ secretly. Ha nwere ulterior motive mgbe ha na-ebi ndụ akwamiko. Nke nwaanyị nwee ike ịnọ na high tension ọ ya ma na a na-erekọdụ ya. Otu a ka ọ dịkwa ụmụ nwoke, enwe ụmụ nwaanyị rekọdụ kwado ndị nke nwoke, mana ọ na-aka na nwaanyị maka nchukwu nwaanyị adị mma n'ọma ahịa. Nwoke nwee ike ịgba ọtọ kpagharịa emecha oyiri akwa ya, mana nwaanyị bụ ife nnene, nwaanyị bụ ife nkiri. Onye kpatara ọtụtụ na-egosisi arụ ha na-amarọ the damage. Nwoke nwee ike inwe nwaanyị ịtọ na ịnọ ya na ya na-abọ na-eme ka ọ na-akwụgharị na-ata akị na-amị ọnụ na-emegheri. O nwee ka ọ nụrụ ha anụ maka ịnụọ 3 or 4 wives according to tradition ndị nke a dị iche. Mana mgbe ị bịa na-ebitọgharị aka asị nwoke amakpọ nwoke a public toilet, mana nwaanyị mee ha n'ife si n'aka nwoke abaa n'ọzọ, that same man nke ịbụ anyị eso wee kwuo na public toilet. Nwaanyị bụ ife a na-eme nchekwa, nwaanyị bụ ife a na-eme mkpuchi. Ụmụ nwaanyị Igbo dị oke ọnụ ahịa mana agbụrụ a aghọtarọzi m. Nke nwanne anyị nwaanyị a wute m wee n'anya fụ na ọ ka n'ọnụ ọgụgụ ndị Igbo ndị anyị na-ezisa ihe a ọkwa ụmụ nwaanyị anyị ka anyị na-eme ife ndị a. Mmadụ nwee ike ise ife asa eri onwe ya. It's a dangerous game indeed. Ọ bụrụ na ị na-ese na-ezijeru di gị, ọkwa dangerous game maka ebe ụmụ ife a na-astọ mana Google ịmachara ya. O nwee ike inyere na mmadụ foonu ya lụọ ọlụ gị, ọ masị ya n'ebe ọ ya aba. Enwe ndị na-arụ na bankị, ọ bụrụ na ha nwere passion ịrụ na bankị, na ha abụrụgo ekperi ma wee je gụọ bankị na finance. O nwee nada criminal tendency wee je gụọ bankị na finance, ọ na ha na-aba ebe ahụ ebumnobi ya ahụ na ife ahụ ọ chọrọ ịlụ ka ọ na-eje ịlụ. Ị na-agwazi ndị ori movement customers. O nwee onye na-eje ịmụ ka esi arụ foonu gị taa, ife o jere ịmụ ebe ahụ abụrụ na ka ọ mata ka esi abagasị n'ime ebe dị iche iche achọgasị hidden files. Foonu na-emebi emebi, ọ da ama n'ọkwa, ọ na-emebi na mberede. And mara anyị ya. It's a dangerous game. Ịgba onwe gị ọtọ na-erekọd na-edebe, wipe go from gallery, mara ebe ndị ọzọ bara. Ọ ife na-akọs some of these things. Anyị na-ezisazi ọ na-emebiri anyị ife mmadụ na-abụ ma abụrụ secret. Ọ si ife ibu n'obi secret. Weda na di gị na abroad ị na-emeri ya, it's a dangerous game. Ọ pụta ọ gị na di gị ka ifere ya eme. Biko ka anyị rapụ na ị na-adọtụzi onwe anyị. Anyị do onwe anyị na politics, anyị do onwe anyị na business, anyị do onwe anyị na social media. Ndị content creators, ndị na-efe Chukwu, ndị na-efe nka, ndị na-efe nke ọzọ, a na-agba wọọ ndị Igbo, ife niile ndị Igbo, nghasa, nkụsa. Anyị amaghịzi ka esi ekpuchi nke anyị. Anyị agbọrọ ka echi azọba nke anyị. Ọnya ka ifuru bụ ife niile a. Efesa under 2-3 days, anyị edebe ha na nke ahụ agafego asịrị social media 1 week ọ ga-ana. Ihe ama na ọ na-aga underground na-destroy souls. Ọkwa millions of souls. Ụfọdụ debere ya na the archive were ya na-akpọ mkpụrụ obi ha ọkụ. Mgbe ọ bụ na onye na ha anya ya ọmụ ihe ọkụ n'obi. O nwee ife ọzọ all weapon at his or her disposal for personal destruction. Ọ gazie underground jide ụmụazị anyị. Anyị na-afụzi ma nke primary, anyị na-afụ ma secondary, even nursery.
ha amụtachana ka esi aghụ aka n'ike anyị na-eme ya debe ahụ n'ife social media mana enwere quantum destruction ọ na-emebiri anyị mana ya mara anyị shia ya 2-3 days ọ gana sekwa ọ bụrụ gị ị mmadụ onye nke ya pụta echi ndị ka jikwanụ nudu mmadụ ndị ka ji vidio mmadụ debe ahụ ka i wee chebiri onye a gịnị ya na-abụ nwa okwu ọ ka iwere ya na-anapụ ya ego ọ because na anyị nọ na lawless country anyị nọ na state of anarchy and doom ọnya kunji emefe a na free ọ nke shia na-ede ka kerozin o nwere ndị chi uche n'aka kịta ime ọ na-enwe hidden camera mana hotel room ma private house ebe ọsọ nya bụrụ obi mmadụ ajọka ife a bụ irreparable damage mana onye ọ na-akpachapụ anya ya eji n'aka gị wee welụ mma mmadụ wee ga-ese na ha ncha niile n'ife ha kọsụ dịkwa careful. Intention matters a lot. Intention mmadụ na-abọje go mma n'ahịa ofu onye ji ebe anụ ofu onye nwere nke amagbuo mmadụ ha na-abọgoro mma fine mana ka ife ha ji ewe eme ka dị operations ka dị engagement ka dị result na mmadụ ji aka ya share vidio ya na-elesi ya ndị mmadụ ọ na-agbasa ebe niile ọ dịkwa iche ya na mgbe ije na privacy mmadụ wepụta ifo debere onwe ya ọkwa invasion of privacy is a very serious case. N'agbanyeghị na ekpechago nya bụ ikpe kpụrụ onye atụọ ya nga nke eshia cannot be retrieved, but somebody may be used to serve as a deterrent to others. Our government kwesịrị inwe regulatory body otu a ndị China nọ. There are things rubbish niile eme afọ ebe ahụ no science and technology. Ọkwa ndị siri ụmụ gị ka ha ya eri, ọkwa ndị siri ha ka ha ya eri. Biko ka uche anyị dị ya ka anyị zobe na ụmụnne anyị. Akwụna niile a na-agba na mba ụwa ọtọ niile a na-eshi ya ma ndị na-ele dia nude ode enyekwara anyị aka ka anyị kwakọnatanụ ka anyị tinye ya na salvation message. Ọ bụrụ a na-eme fasting and prayer ma n'ụlọ ekpere ọ bụrụ sọsọ ka ebute ike ka akpata ego mba ka anyị ma ya etinye na fasting ịchọ iru Chineke, ka anyị tinye ike na fasting ịchọ iru Chukwu maka salvation maka holiness, not just money promotion, visa and the what have you. If I brought the apostolic method of evangelism, ọ na-emebiri anyị ife maka ọ bụrụ otu a ka ọ dị mbọsị bụrụ gboo. Ziza anyị ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa. The best of